Mandela Jason and Webebe. When you baggy the kwase, Kabalawana, this is the condition of Akachaam today. Thank when our brother that now this is where he lost it. This is where he lost it totally. Akachaam will go when I now happen. Always along when and keep as a zio when Okunisi peta. You don't know Napugo. I thought that this man and Napugo ni me heaven. In any mother if okay, Okuchago he had his view na Napuze. Edukwa na Mathias amangolite nwaka. I thought na Akachaam on my hair. Hi. Jesus, okay, tell mmadụ leni. Edu na Akachaam on my hair. And there is one thing about this person na na eme omenana. Ọ na-eme ka ya their sense na apụ. Akachaam, with your level of educational background, exposure, age, these three things these three things qualify you to be ahead of Mathias in all justifications. You have no business. Mathias kwesibo. Ona inoketa Mathias kwesibi achota na begi. Chota na begi. Cholo gibia na begi anola na so nwoke na nwoke. You have no business going to church, Mathias. I'm not against you choosing Menanagio. But you have no business supporting this thing. You don't know who you are, even in that your Menana shipper. You don't know your level as a man. You matter being no, you matter your level. You're speaking out alone on Facebook shows that Nika Mathias a pull away. Branch like on branch branch. Church why is he using only throwback pictures? Only throwback pictures. When I pass his message, why not post the videos pictures now? Camera is always on him, unlike other time. Uptown and about video church everywhere and I found them mother. Kita everything na crumble Akachaam jeje wo again na Jehovah na mbiakwano. Jehovah na mbiakwano. Akachaam, what were you thinking? That need to age Mathias the relevant, or Mathias to age get the relevant. Which message the person na church Mathias that made you to limit your kitaba, you will go again to the list, but people will no longer trust you. Whether in business, in academics, in life endeavors, people will not trust you again because now you may go here with somebody that unnecessary. People have never trusted Mathias. Apchakwe hando to hane timpo. Apopota lo Zeus okuro na Mathias. Kedonye ya atoyelo. Apopota lo Zeus okulora Mathias. Kedonye ya atoyelo. Se apogodo na lo Zeus. Apopota okulora na Mathias na. Kedonye ya akwelo. Who will you put your money on? Hey, Jehovah. Hanchobule ba na emelo kanyoku. Weje dakeze ebe naturally daka. Ndị Igbo na-agụ se mmiri zobe anwụ chaba agaghị m aba n'ụlọ onye kpọrọ masị. Kacha m igwugwo onwe gị n'ala. In this video. Good morning, good afternoon, good evening, depending where you are watching me from. I still remain your brother Ebron TV. Oja mi roga mwa ga tamu de. Okay. Iyo so kwa gide ebelo wa. Iyo so kwa gide Mathias reche. Na. Iyo so kwa gide Mathias reche no wa ejikwa ego kwese ego. Because what's going to be that guy? I want to write what I can come. I don't know what's going to be that. People will not enough is enough. Can know me, who moon the buy in a game. As for no young man, who's no babo, or she for the wrong place. Madam Muma, as I have a mass, I will command the MOD. I will use the CB. Oh, everyone Angel, because of the way I want things right. Before you know it, a memo or block rosary or choir assistant by master.
Biko cafe ya Akachaam Akachaam nwoke Nnewi anyị niile agbado mbe anyị niile ana m afụrụ gị na Nnewi enwe ihe fụrụ ebe ị nọ ụdị mmadụ ga-ede mma ka gị na mmadụ mekọ ife. Yes, o nwere reason. No wonder capital oil ji wee chụ gị. This is the reason why capital oil ji wee chụ gị as member. Ibido kas wee na mere nke a mee nke ọ na-eme nke a na-eme nke ọzọ. Mana afụrụ m n'ime gị ịgba okwu ikwu na video at the end na video na ese na ote ene kachara which I used to tell people ịma agwa m ndị mmadụ that dem me video na ote ene kachara kịta ikwukwere n'ọnụ na video ịghọtago ije na nke Mathias nwanne ka akwụkwọ eziokwu wee dịrị na imego onye isi ebe a owe onye dịrị na ime ama m na true na ihe anyị mere ka m gwa gị eziokwu ogbugo karịa gị ifuru Akachaam ahụ I must tell you the truth. Onwe onye gị na-ege emekọzi ihe n'ụwa akwa ihe apụna be gị kịta gbara bịa na nke Mathias ka i wee mee vidio ka ịma m ga-adịkwa relevant. Only that moment i mere that thing ka ị dịrị relevant and I'm gonna tell you agba ụmụ onye Igbo ga-agwa gị ife dị n'Igbo ịghọtago ịjọs gbuo karịa gị mana enwebere ihe chọrọ ịgwa gị ebe ahụ ị na-efiri na ị na-aga ka eme ego onye isi Mathias adịghị gị ime gị onye isi enwere chọrọ izu ụlọ ebe a nwere ka ụlọ aghọta ya na finance ulu ne nwaanyị na mmadụ a na-abịazi adịba afụkebezi mmadụ n'ụlọ ụka Mathias ji ahịa efuru a na-eke bifo a na-anaghị sa adịghị dị ike gị ofu biko o wee chọkwuru wọchị na vida wọchị kọrọ na vida onye a na-ekwu okwu Mathias na-achị ọchị immediately onye a sị na ebe ọnụ a gara a na-eme onye isi Mathias gwuo ya aja ozo Mathias gwuru ya ọ na-akọ erizi na fada na-ebe ebu anyị nwunye maka ọ dị koiri onye ọ na-achụrụ n'ụka ọ mara ha na-amegwu anabatazi ọ ga na-akọ eri ihe sọrọ ya ịghọtago ọ na-emekwu na even ma nwa bụ sef na-eme ọfụma zuru ọga ya ori ọla vileji ajụọ ka ihe menụ ọ ga-asị na ọga ya onye ọgwụ ego ọ mekwu na oge ego o zuru so wọchị anụ mgbe ọ kwuru sị na ebe ọ na oje na a na-eme onye isi Mathias kwụsị ịchị ọchị ozugbo gwuo anya Mathias gwuru anya sị ya oke plan gị ọka imekwa ebe ahụ ka iwuru onye isi na ụdị gị tụbụzie gbuo awa ọgara akụ wọchị a na-arụta ka emegide ya wọchị ka Mathias lere anya n'elu mgbe ọ nwoke ba na-akọ eri ya Akachaam na-akọ eri ya wọchị Mathias lere anya n'elu ka ịfụ na admin ya ma ihe ọ na-eme admin ya kpọọ ya ozugbo si ya pụta ebe a na onye ahụ onye nkogheri ọ pụta mee implicate watch an video again kodo for exactly mgbe ahụ okwu ghara na ọ chọrọ ka eme ya onye isi n'ebe ọ na-aga na eme onye isi Mathias gbaruo ihe ozugbo gwuo ya aja si ya oke ị chọrọ ibe adịbe Chineke akịrị ma admin Mathias nye side watch mgbe Mathias lere ya n'elu onye side si ya na ese ba pụta this man na-ewe onye nkogheri na ọ ya o nwere ike ịkọmiti ya n'okwu ọ na-achọ ikwu Mathias ghara ya je Mathias pụrụ complete almost 1 hour Mathias pụrụ chiata ebe a mgbe video na-achọta egwu ka Mathias tiatara biko watch goro the videos Mathias mgbe onye oke uche tinye ebe a ka Mathias gbaji ego aba nwa ji ebe ahụ ị na-awụ onye isi ka Mathias were isi the watch goro video aka gbanụ na ebido TV onye abịa ga nwa agwata bụ na-emecha enough is enough. Kene ụmụ Igbo ụmụ Igbo ụmụnne m ndị be anyị na-ege m ntị a sịrị na onye amaghị ebe e niri ozu na ọya agba abụọ o si for the wrong place mana mụnwa asa bụ mas awụ commander MOD awụ m onye isi ndị CBO ebe ọ na nje because of the way I want things right before you know it eme m onye isi or block rosary or choir assistant choir master. So Ife Melu when I was 17 years now 1997 exactly the same thing that 14th of January 2026 I will start with what happened when I was 17. Father na nwanyị unye mmadụ na adumma ogbasaham it's not my problem. No na ebe selo okwu ugbo nwanyị abazie fọzie mgbe na-eme yes father na ya wee ifufe father na abato na akwụrụ ọtọ m kịta ndị mmadụ adadadu atụgo na mmadụ mmadụ ka ha wụ n'ọnụ yi white ezo ngwa ya ọzọ ọdụ ka ifu Jizọs
nothing. Oh, Deputy Jesus can I wumba. Oh, yes, father, yes, father. So, one year will you eat to her. Nine father, they will name them money intimidate. Yes. Namandu Kabelabia.